ụtụtụ ọma, agịghị ụzọ, agịghị ọnụ. Ụtụtụ ọma, Yawe, eze Chukwu okike abịa ọma, ike nkwa aba chikere enike aha nke ihe niile n'ime, ma nke a na-ahụ ya ma nke a na-ahụghị ya. Chukwu mere ụzọ gara n'elu osimiri, mere onye wụrụ awụchi n'ọwụ ji, eze ndị eze. Ọbata na-adị mma, agbakwuru eziri ike. Ugwu a na-arị atọ egwu, ọgbana nkịcha okwu juru n'ọnụ eye. Chukwu akpọrọ okwu ugboro ọzọ ugboro 1 million, eze ji ọkụ eri eja, ikike ama n'ọya, ekwu eme, ideji mba, eyawu na-egberi ibe, chikere enike aha, eze eluigwe ngakwa ọjị. Echi asakwa, maka ji mkpa a na-eje ha ọgụ zọọ ọkpọ, ji ka abịa na-eje n'agha zọọ mma, maka odoro mee ya na ofe okwe na onwe ihe nje abụ. Taa bụ ụbọchị ụka, ụbọchị nkwọ, ụbọchị anyị chite nze debe nkanụ niile, nze ike anyị kwa aba mba, maka na nze ndị nna ha ji kpaa ike dowere anyị efa, dowere anyị asụsụ, anyị ka jide ndụ taa. Anọ zara ọkpata oke anọ nna ji ọha na uduje megide egwu anọkokpo na-egburu ude na anọ kwọrọ m tọ ngị na ọdụka ọmụtara abara onye na-abara ma anọ ọkpata ozurugbo oyi nwoke aba aba ahụ oji nge na-ana eze nwaanyị nwaanyị na-anụ nwaanyị na-epụrụ ikoro. Ana ụmụ okorobịa na okpetara azụ ọgụpara isi eze jibe nwoke okwu na-atọ n'ọnụ etu ome ghara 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 ngwe agba oje mgbe ewu iro mbara iji a na-egenewe ụga maka na achị na-erichi n'ime ụlọ zara m mbarafu wee ji. Ana obe ana kpakpa nri fụrụ ọsọ ewa nọrọ n'ugwu ahụ ndịda nwanne nta anọ ọzara bịakwa tọọ ọjị. Ana ihe ọkpara bịa tọọ ọjị, ana ameghị nze obodo itegi na bịa tọọ ọjị, ana akpụ ugo eze bịa tọọ ọjị, ọgba akpụ ugo eze bịa tọọ ọjị, ana na-ere ọnata eze bịa tọọ ọjị, ana mgburumgbu bịa tọọ ọjị, ana nkerefi bịa tọọ ọjị, ana idodo bịa tọọ ọjị. Anọwọ bịa tọọ ọjị, ana ekpọfụ bịa tọọ ọjị, ana ụgbọ ọka bịa tọọ ọjị. Ashịrị m ana agba ana bịa tọọ ọjị, ana amịrị asatọ bịa tọọ ọjị. Ashịrị m ana mmụzụ ekọ na anọ bịa tọọ ọjị, ana ama ụdọ ọka na anọ bịa tọọ ọjị, ana amechi ọka na anọ bịa tọọ ọjị, ana ọka na anọ bịa tọọ ọjị. Ana akegbe ogwugwu eze bịa tọọ ọjị, nka na ogwugwu eze bịa tọọ ọjị, ogwugwu eze bịa tọọ ọjị, ana nzedebe nka niile bịakwa tọọ ọjị. Ndị mmadụ ma ndị nna-ama ha ọkwa ihe aka akụ na ihe ewu ewu ogologo na-ehe isi ike. Ụmụ nkanụ niile ebe ọbụla onye anọ na ọkwa ogologo na-ehe isi ike. Anyị kpata ego weta ihe aka akụ na ihe ewu ewu, anyị azụ ụmụazụ ha anyị eme investimenti a na-akwụ ya maka na nwa na-adịghị ka ibe na ogbe na-adọkwa ya mma. Eze biri na ọgọdọ ya na-akpụ na ọkwa bụ onye isi agha. Achị m na ọ ga-adịrị anyị mma na eke, na ọ ga-adịrị anyị mma n'orie, na ọ ga-adịrị anyị mma na akwụ, na ọ ga-adịrị anyị mma na nkwụ. Si n'efa ya wee anọ ọzara na eze dube ọzara na isi ọgụgọ.